enyi m anabata gị na oziọma nke zuru mba niile nke anyị na Kumuyi. Anyị na-ekele Chineke dịka o zitere anyị site n'oche nke amara ya n'oge gara aga. Achọrọ m ịgwa gị enyi m n'ụbọchị a nke nọ n'ihu na Chineke gaji izute gị n'ụzọ pụrụ iche. Onye na-elekwasị anya, onye na-agbazi m olu bụ onye nwanyị, bịakwute ya, setịpụ aka gị, ị ga-ahụ na ọ ga-ezute gị, ọ ga-anapụta gị, ọ ga-agwọ gị ọrịa gị. Mgbe anyị bụ ndị amụrụ, anyị bịara n'ime ụwa nke gịnị? Ụwa nke ihe na ọchịchịrị. Ọ nọ ebe a tupu anyị abịa. Ụwa nke gịnị? Ụwa nke ọrịa na ahụhụ. Olee otu nke a si mee? Agwala gị na mbụ n'oge gara aga na anyị abụghị ndị mụrụ nke a. Ọ bụ ebe a mụbatara anyị. Ụwa nke mmehie na ịrụ arụ. Mmehie nọ ebe a tupu anyị awọchaa. Mmiri ahụ nọ ebe a tupu anyị abịa. Mgbe anyị bịara, anyị je runye onwe anyị n'ime mmiri ahụ. Mgbe ahụ ka apịtị niile na ihe ọjọọ niile nọ n'ime mmiri bụrụzie nke anyị nọ n'ime mmehie ahụ na ọrụ ịrụ arụ ahụ na ihe ọjọọ niile agbara anyị gburugburu. Ọ ya mere anyị bụ ndị na-eme ihe ọbụla anyị na-eme. Onye abụọma sị na mmehie ka nne m tụrụ ime m. Ọ sị ọ bụghị mụ ka o si n'aka, ọ nọ ebe a tupu m abịa. O wee sị na mmehie ka a mụrụ m. O wee gaa n'iru na mmehie ahụ. Ọ bụ nke nọ n'ebe a tupu anyị abịa. O wee metụ anya ka achọrọ m ka ile Azaya isi mbụ amaokwu nke 4. Azaya isi mbụ amaokwu nke 4 sị ahụhụ ga-adịrị mba mmehie. Chineke enweghị onye ọgụ pụrụ n'ebe a, onye ọbụla. Mba nke mmehie, ndị ajọ omume na anyịgbu. Ọsị mkpụrụ nke bụ ndị na-eme ihe ọjọọ. Ịghọtara? Mgbe nkịta bụ nke mụrụ nwa bụ ụmụ ya ga-abụkwa nkịta. Ọ ga na-erikwe ihe na-adịghị mma. Ọ ga-abụkwa nke ga-akpa agwa n'ụzọ nkịta. Ọ ga na-agba ọja dịka nne ya nke mụrụ ya. Ọ bụkwa n'ụdị ya ka ọ ji. Ọ ya mere o ji sị ụmụ nke ndị na-eme ihe ọjọọ. Adam na Eve emere mmehie, ndị ọzọ so ya na-emekwe mmehie. Ken mere mmehie, onye ndị ọzọ so ya bụkwa ndị mmehie. Ụwa ahụ mgbe ahụ ha niile bụ ndị merụrụ onwe ha. Ha mere ihe ọjọọ, ya mere ihe ọjọọ wee si n'aka fere n'aka n'ụdị ọbụla. Onwe onye biri ndụ dịka onye mmụọ ozi n'ebe a. Mmadụ niile bụrụ onye biri ndụ na mmehie. Onye ọbụla mere ihe jọrọ njọ. Onye ọbụla kwuru okwu ọjọọ. N'ihi gịnị? N'ihi na nke a bụ ụdị ejiri mụọ anyị. N'ezie, mmehie pụtara ekwensu lụrụ ụwa. Ya bụ mmehie. Mmerụ anyị nwetara n'ebe a, mmehie nke bara n'ime ndụ anyị, mmehie nke anyị na-egwu dịka mmiri, mmehie nke bibiri ụdị omume anyị nwere n'ọkparamagwa anyị. Mba nke ajọ omume na anyị egbu, mmehie nke na anyị gbu ha. Ọsị mkpụrụ nke bụ ndị na-eme ihe ọjọọ, ụmụ nke na-emebi emebi. Ọ bụghị naanị na anyị bụ ndị mebiri emebi, a bụkwa ndị na-emebi ndị ọzọ. Ka ọ ga-abụ ụmụ niile nke bịara n'ezinụlọ anyị dịka ha na-ele nne na nna anya, dịka nne na nna bụ ndị na-enyebeghị ndụ ha Kraịst, bụ ndị na-enwebeghị mgbanwe nke ndụ n'ime Kraịst. Asụsụ nke nne na nna na-asụ, asụsụ rere ure, nwatakịrị ahụ ga na-abụkwa nke ọ ga-asụ ụdị asụsụ ahụ n'ime omume ya, ndụ ya nke eji kpọọ ya, nke eji zụọ ya, bụ nke ga-adị ka nke nna ya bụ ndị mmehie na ndị okenye dị n'obodo. Ihe niile ha mere, ọ bụkwa ihe nwatakịrị ga-esoro na-eme ya. Ya mere mmadụ niile na-akpa agwa, na-egosi, na-eme omume nke ụdị mmehie ahụ nke dị n'ebe ahụ n'ime obi. Ọ sị ha niile ahapụwo onye nwe anyị. Ọ dịghị onye ga-abụ onye rụrụ arụ ma ọ bụ na ya nwe onye nwe anyị nọ.
ọ bụrụ na ọ bụ onye a mụrụ ọzọ, ọ bụrụ na e nwere ndụ ọhụrụ n'ime Kraịst, ọ bụrụ na onye ọbụla nọ n'ime Kraịst, ọ bụ onye kere ọhụrụ. Ihe ochie agasiwo, lee ihe na-aghọwe ihe ọhụrụ. Onye ọbụla nke rụrụ arụ, ọ hapụrụ onye nwe anyị. Onye ọbụla nke bụ onye na-emerụ mmadụ, ọ hapụwo onye nwe anyị. Onye ọbụla nke na-eme ihe ọjọọ, Chineke dị mma, ọ naghị eme ihe ọjọọ. Onye ọbụla nke na-eme ihe ọjọọ ahapụwo onye nwe anyị. Amaara m na ọtụtụ n'ime anyị, mana ana m ekele Chineke na anyị onwe anyị nwere akụkụ akwụkwọ nsọ. Anyị nwere akwụkwọ nsọ, mana inwe akwụkwọ nsọ ezubeghị oke. Ndụ a na-ebi ka anyị na-ekwu okwu ya, anyị ahapụwo onye nwe anyị na-ebi ndụ ọjọọ, bụ ihe ọjọọ na-ehi odo nke na-ewere ọnọdụ na ndụ anyị, ma bụ ndị okenye, ma bụ ndị nke nta, ma ọ bụ anyị na-aga na nzukọ nke ma ọ bụ nzukọ nke ọzọ, ma bụ na nzukọ nke a ma ọ bụ na nzukọ nke ọzọ. Ụdị nke mmadụ ahụ nọ ebe niile. Ụfọdụ oge ka ị ga-ahụta na mmadụ na-arụ ọrụ n'otu ọfịs, wee hụ na o zuru n'ego n'ebe ahụ ọ na-arụ ọrụ, abịa lee ya sị onye a ọ bụ n'ihi na ọ naghị aga chọọchị. Asị aha gị gịnị? O wee kpọọ aha ya, asị gị onwe gị na-aga chọọchị na-emekwa ihe ọjọọ, gịnị mere ọ gaghị eme ya? N'ihi na ụdị nke mmehie bụkwa nke ka nọ n'ime ya. Ụfọdụ oge ha na-asị gịnị bụ aha gị? O wee kpọọ aha ya nke si na okpukperechi ọzọ. Ọ bụghị maka okpukperechi, ọ bụ ụdị nke mmadụ, ndụ mmehie nke nọ n'ime mmadụ. Ọ bụ ịrụ arụ nke nọ n'ime mmadụ, nke na-apụta ihe. Ọ ya mere onye nwe anyị ji esi na nke a bụ nke gbara ebe niile. Ọ gbara ka ọnwa, ọ na-egbu mmadụ niile. Ihe a na-eme ka onye ọbụla gaa n'ọkụ ala mmụọ. Ma ọ bụrụ na gị bịa, ọ ga-eme gị ka ị bụrụ onye agbanwere. Mgbanwe ga-abịa n'ebe ị na-aga. Ndụ gị ga-abụ nke ga-amụ kamgbe oke. Anụghị m emenụ m ihe niile bụ ihe ọjọọ nke ị mewuru. Onye nwe anyị sọ ọ ga-asachapụ ihe niile. Onye nwe anyị gọzie gị. Gaa n'iru na-eguzo n'okwu, gaa na-ekpere onye nwe anyị. Anyị na-ekele gị n'aha Jizọs n'ihi ịhụnanya gị. Anyị na-ekele gị maka ọkpọ oke ị na-akpọ anyị. Ị naghị enye oku nke na-akpọ oke ịkpọ ndị ọzọ, ị gaghị akpọ ndị ọzọ. E nwere ohere n'obe Kalvarị nye onye ọbụla. Ana m arịọ gị onye nwe anyị ka mgbaghara ga-erute onye ọbụla aka n'aha Jizọs. Ana m ekpe ekpere na ihe niile bụ amamikpe na ikpe ọmụma niile na ọgbaghara niile na ya adịghị ike niile nke dị n'ime mmehie ha. Ana m arịọ gị ka ị wezụga ihe niile n'aha Jizọs. Mee ka ha bụrụ ndị nwere onwe ha. Tijie yoku ahụ nke bụ yoku mmehie. Wepụga ya mgba nke mmehie na ihe niile nke ekene ha gwụọ. Onye nwe anyị na-arịọ ka ị laa ha n'iyi, nke bụ ihe ekwensu na ndụ ha, na mkpụrụ obi ha, na mmụọ ha, n'aha Jizọs. Mee ka o guzosi ike bụ nzọpụta ahụ na ọṅụ nke nzọpụta ahụ na mgbaghara nke nọ n'ime nzọpụta na nwere onwe nke nọ n'ime nzọpụta. Mee ka o guzosi ike na ndụ onye ọbụla. Imeela onye nwe, maka ama m na ịzala ya. Anyị arịọ nke a n'aha Jizọs. Tie eme na dara ụda. Nna anyị, n'aha Jizọs nke pụrụ ime niile, anyị na-ekpe ekpere onye nwe anyị ka ị gosipụta, mee ka ọ pụta ihe bụ ike gị ugbu a n'aha Jizọs. A na-arịọ onye nwe anyị mgbe ebe ọbụla nsogbu ahụ nọ, maọbụ nke nọ n'ime, maọbụ nke nọ n'elu arụ, na ọkpụkpụ ha, maọbụ na njikọ ọkpụkpụ ha, maọbụ na akpa ume ha, metụ ha aka n'ụzọ ọla ebube ugbu a. Gwọọ ha ọrịa n'aha Jizọs. Ana m arịọ onye nwe anyị na ihe ọbụla bụ ihe mgbu ga-apụ na ndụ ha. Ihe ọbụla bụ ihe otiti ga-apụ na ndụ ha. Adịghị ike nke arụ ha ka ọ pụọ na ndụ ha. Ana m arịọ ihe ọbụla bụ aha nke nsogbu ahụ nwere, nke ọrịa ahụ nwere, nke nrịarịa ahụ nwere. Onye nwe anyị gosi ihe ọla ebube gị ugbu a. Gwọọ ha ọrịa, napụta ha n'aha Jizọs. Ike mmụọ ọjọọ nke ndị mmụọ na-adịghị ọcha ka ị na-ala mmadụ ọbụla n'iyi. Ana m asị ka mmụọ ọjọọ na mmụọ na-adịghị ọcha pụta n'aha Jizọs. Na ndị ahụ niile bụ ndị nwere ọrịa na-adịghị agwọ agwọ, ka a kpọrọ gị gaa ebe niile dị iche iche, ọ dịbeghị ọgwụgwọ ị nwere. Gosi ike gị ugbu a. Gwọọ ha n'aha Jizọs. Ma ọ bụ nsogbu nke anya, ka a gwọọ gị n'aha Jizọs. Nsogbu nke ntị, ka a gwọọ gị n'aha Jizọs. Ihe nke nọ n'ikwu okwu gị, ka a gwọọ gị n'aha Jizọs.
ihe mgbu nke ọrịa kansa. Ana m arịọ onye nwe ka imetụ ha aka, gwọọ ha ugbu a n'aha Jizọs. Ọrịa ọnya afọ, ihe mgbu na ihe eji mara ọrịa ọnya afọ ka ọ pụọ n'aha Jizọs. Ọrịa ụkwara nta ka agwọ gị n'aha Jizọs. Ọrịa obiri n'aja ọcha ka agwọ gị n'aha Jizọs. Ọrịa mmenwu, nsogbu na ihe mgbu nọ n'ime ya ka onye nwe metụ gị aka ugbu a ka agwọ gị n'aha Jizọs. Ana m arịọ ka ndị nọ n'otu nzuzo n'ike ọgba nsị nke na-emekpa gị arụ, ana m asị ka etiji ike ha niile ugbu a na ndụ gị, anapụtawo gị. Emene ka ị nwere onwe gị, onye nwe mee ka o guzosi ike na ndụ ha n'aha Jizọs. Ọrịa ara na isi mgbaka, ana m asị ka onye nwe metụ ụbụrụ gị aka, metụ nwoke ahụ aka ka agwọ gị, napụta gị n'aha Jizọs. Ana m ekpe ekpere maka ihe ahụ nke na-eme gị ka ị chọọ ka ị ga maa ụdọ, ka ị chọọ ka ị nwụọ. Ana m arịọ onye nwe ka iwepụ gị ọgba aghara n'ime ndụ ha, nye ha ọṅụ na obi ụtọ nke ịchọ ka ha biri ndụ n'aha Jizọs. Onye nwe ele anya imetụrụ nshi aka, nshi a na-enye gị nsogbu. Ana m arịọ onye nwe ka ime ka nshi a ghara ịdị ire, napụta ha, gwọọ ha ka ha nwere onwe ha n'aha Jizọs. Ihe ọbụla bụ nsogbu maọbụ nke nọ n'ime, nke nọ n'elu arụ, ọ bụ ọrịa ekpenta, ana m arịọ onye nwe n'aka nri, n'aka ekpa, n'ihu, n'azụ, n'ekiti na n'azụ, ma ebe ọbụla ndị na-eji igwe eji ekwu okwu mana redio ma TV, ọla ebube, ihe ịrịba ama, ọgwụgwọ nsọ, nnapụta, mee ka ọ pụta ihe na ndụ onye ọbụla ugbu a. Onye nwe ka ha bụrụ ndị egosiri ike gị na ndụ onye ọbụla n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Emeela anyị sonyere anyị na-agba nke ọzọ nke GCK kwa ụbọchị, ebe mgbasa oziọma zụrụ mba ụwa niile anyị na Kumuyi. Eji m aka na Chineke ezutewo gị n'ịhụnanya ya na ebere ya na ịdị mma ya na ndụ gị. Ọ chọrọ ịnọnyere gị ruo na ndụ gị niile. Ọ bụ enyi nke na-anọgide karịa nwanne. Ị pụkwara ịdabenyere n'ebe ọ nọ. Ezigbo enyi m, obi dị anyị ụtọ otu isi nọnyere anyị na-achọkwa ka ị na-aga n'iru na-anọnyere anyị. Biko sonyere anyị n'igwe eji ekwurịta okwu, igwe eji ezirịta ozi na www.gck.org/cwc. Biko nwere ike tinyere anyị akụkọ ọgbọma gị, ihe anyị chọkwara ka Chineke mekwara gị, biko tinye ya ebe ahụ, ma sikwa ebe ahụ gwa anyị otu obi si dị gị na ọbụlarị ihe anyị na-ewetara gị kwa ụbọchị a na-akpọ GCK kwa ụbọchị. Biko Chineke gozie gị dịka ị na-anọnyere anyị. Imeela.